ruo narị ndị ụmụ nwoke ụmụ nwaanyị na ụmụaka na ndị ntorobịa ụwa na-atụ n'ọnụ zakọlụ ka eze azụ na ogige ụlọụka St. Matthew's Catholic Church dị n'Amawbịa maka agba nke 24 nke mmemme ekeresimesi maka ndị ogbenye nke otu Lovercare for the Needy Foundation na Achịkọba ndị isi akụkụ dị iche iche na Anambra steeti ndị ọrụ ahụike ndị ọrụ Red Cross na ndị nkwado ya bụ otu foundation bịa gbadoro ya bụ mmemme ekeresimesi kwe na Anịgbọgụ jere ebe ahụ n'aha ABS sonyere ya. Ndị chịkọbara ya bụ mmemme bụ Maazị Oke Ọjịakọ onye nke ejiri Ifeọma Mebe wee mara kwuru na ya bụ mmemme bụ nke o wepụtara obi ya na mmụọ ya niile were na-arụ kemgbe ọ nọ n'ụlọ akwụkwọ mahadum iji wee nyere ndị mmadụ aka n'ụzọ dị iche iche. Ka ọ na-akọwa maka ahụike, onye majistreti Kenneth Nwoye onye nke gwara ndị bịara ya bụ mmemme kọwakwara ha maka ọnọdụ ahụike nakwa ahụ mgbu dị iche iche. Ọ gwara ha ka ha na-eri ezigbo nri ma gbakwa mbọ hụ na ha na-agbara ndị ahụ na-eweta ọrịa ọsọ. N'oge akụkọ ọgbaama, otu onye n'ime ndị ritere uru na ya bụ amụma bụ Maazị Ebuka Mbọnụ onye nke eboro ebubo ma tụnyekwa ya n'ụlọ nga afọ 13 kọwara ihe ndị ọ gabigara na ya bụ ụlọ nga ma kenekwa Chukwu maka ịgbatara ya ọsọ enyemaka. N'okwu nke ya, onye evangelist Ijeọma Okoye kọwara ụmụ nwanyị bụ ndị nwere ikeke na ike ịmụ nwa n'oge gara aga ma ha enweghị ihe ha ga-eji zụọ ụmụ ha nke ọma. Dọkịnta Ifeọma Okoli onye nke adịghị ahụ ụzọ nke ọma yọrọ ndị nne na nna ka ha gbaa mbọ na-akpachapụrụ ụmụ ha ndị nwere ka ọ dị ha anya nke ọma ghara ị na-enepụrụ ha anya. Ọ yọkwara ndị mmadụ na ọtụtụ ndị otu nakwa ndị ọchịchị ha gbaa mbọ inyere ndị nwere ka ọ dị ha aka na ndụ. Ndị ọzọ kwuru okwu n'oge ya bụ mmemme gụnyere Dọkịnta Chinasa Eze nke Jere Eye Clinic dị n'Ọka nakwa Reverend Fada Ositadimma Amakeze nke St. Matthew Catholic Church Amawbịa nakwazi onye isi ndị ụmụ nwanyị na ya bụ ụlọ ụka Oriakụ Njideka Gbọọgụ na Maazị Vincent Afọka inyekwa onyinye ugogbe anya nakwa akụrụngwa ndị ọzọ eji enyere ndụ aka bụkwazi ihe ndị pụtara ihe na ya bụ mmemme.